na ndị ọga anyị bụ ndị gụrụ akwụkwọ mali na-eji time eme ibe kedu ndị na-ekwu maka na ezinụlọ Honorable G.A. Ezendụ ọda oke enendo wee bịa ngwasị bido egwuregwu mba ndị ọgọ chelini ka ịbịa ka anyị nabata unu mma kedu ebe Filona ọ ga-apa mmịa n'isi cheli ndị ọgọ jeni na ọ n'ilo ọ ga-apa mmịa n'isi wee dubete ndị ọgọ ewere nọla ala onye ọbụla ịdụ ya dụ na aka ebidoro ire oke mgbe na-ayọzi ka ndị odogwu bịagoro a onye bịa ya were oche ebe o kwesịrị iwe oche ọ dị m ka ya eme ego enwere ntụziaka Mommy Toilet ya na obuzo egwu na-eme account of Anambra State Chief Charles Udemezue onye abata ime ọgbalịzieli m ana mma na eze nwa abatago ezugbo ọnọgo n'etiti anyị ine anya ihu n'okwu mmemme enye ka nka akwanyelu ugwu karịa ibe ndị ọzọ yi agụrụ m ire eji egwu okwu mmemme emenwụrụ m mmadụ akarịa Agbalanze na Ogidi Agbalanze Chief Agbalanze It's
oge anyị biko nọnụ anyị enwe ezi oge ọjị anyị kpatara unu bụ ọjị ebisi unu nnọọ ọ bụrụ na unu wa ọjị ahụ awala unu ọjị ahụ ata anya anyị banye na ebe a na-eme na taịm adụ ọzọ anyị gbọdọ ebulu oge anyị na oge oyi awala unu ọjị ahụ ka anyị bido program anyị bịa maka ya na taịm adụ ọzọ Biko ọ bụ n'ile anya ihe abụ ka ndị ọga anyị si adazi ogidi na ịkada pụọ ji gosi na obodo na mma wee na-apachi etezi n'iru ụmụnna nnu iwe dịkwa na omenala nna amụtane ọ̀rẹ́ lẹ́kọ̀ọ́ omenala Igbo si wee dụ na ọjị nze bịa n'aka anyị ga-ekpere ekpere ọma na ọ bụ ije ọgọ ka ha bịalụ anyị bụ ụmụnna wee rụrụ yatabahụ ọ ga-abalị bahụ na-enye bụ ọjị ka m ji n'aka ndị ogidi ọjị anyị chere unu bụ ile o anyị na-akpọpụ Chukwu buru elu o eze ọkaka elu o si dute unu ọbịbịa unu ọ na-eme mmadụ dukwe unu n'udo ije unu bịaba anyị ọ ga-adịrị mma o anyị bụ ndị unu bịawasịrị ọ ga-adịrị anyị mma o ọ ga-enye anyị ogologo ndụ na-arụ ike o ada anyị ga-amụta ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ahụ ezigbo ego adụrụ na akụ na-ewetara anyị ego ego puku ga-adịrị ewetara anyị Chukwu a na-enye anyị niile ogologo ndụ ndụ mmadụ niile nọ ọka zụọ nọ ọka mụọ nọ ọka buru nọ ka Chineke gọziela anyị ọjị ka anyị taa ka ọzọ dị na mkpụrụ obi si n'ala Kristi dị nwere anyị o nwere ihe i kwuru n'ọjị mana gwana anyị onye ọ gbara ka anyị wee kwuzie ya ihe mkpụrụ ụbọchị na-anọ ahịa na-anọ eke oyi abụọ eziokwu akụ na-azụ bụ ihe mere ego na ihe na ezi enyi owu ọjị tie Mike wetazie Chineke nke eluigwe ga-enye na duru ya na di ọmụma na ụba mụọ Chineke ejidibe ejigbo ejikwa n'aha Jizọs echebukwa mmanụ ọgọ n'ibie anyị ga na-ekwu n'udo n'aha Jizọs Chineke ozi ka ga-achọta kedu nke etu ngwa tụzienụ m nwa nke nna biko nna yozi kedu ụmụ nwaanyị anaghị ka aka unu bịa n'elu ndị
oge elugolo anyị bụ ụmụnna anyị ga-arọpụta mmadụ ole na ole ka ha jee n'ime ụlọ mee ka esi were eme emeela anyị ego ada anyị ndụ ọgọ unu ga-arọta mmadụ ole na ole ọ bụrụ unu niile ga-eje n'ụlọ mmadụ ịnọ ụmụnna mmadụ na-anọ ndị ọgọ mmadụ na-anọ unu ga-eje na palọ ibe ewee ka akịrịka nwaanyị dụka ndị ọka si eme ọkwani ya in Anambra State, Nigeria. In fact, in Nigeria, all over the whole world. And believe you me, Onya Nekumata is the youngest lecturer in Anambra Azikiwe University. I respect the rules of religion. I respect political standards. Oh, when was I in a secondary school, in the bigger grammar school? If I had to say power, fine, or fine. The way we example, if you take paper, so even now for about S raised to power 2, S raised to power 2 square, if you go out of Madam was the move, where my lemon, he died at chop. Less I can religion. One only man in Anambra State to conquer mathematics. I got the youngest lecturer in the department of mathematics. Ladies and gentlemen, I crave your indulgence once more. I recognize it. Tolerance is also a word. Ayaka, can you to go to know? Only can now want to phone now. Nabia and I will royal family with time and I for I tell him, don't worry, no way. Cannot was and then do Chief Minister Unyapolo. I could see a different dog. Yeah, I never tell you. Come on, Adam. Thank you. Okay. I don't know.
Soles. Obulaka. This is the first hearing, learning beauty. And the one who took that, you look at me. I know it's some way. And when you're on something, does it mean that Iji bia le bani bezin mi ko ya ko ara bezin ko since you are the most brilliant guy now na funu no ta no give am the name of God will you Italia mana ko da na ko no ba mu ya ngori ki ke jamu wang mana Ahora ne bete ne bele isom to isom e we ti isom so ba ba me ko mu ne tu no ko mu ma mu ko to kita na ndo bunu na so na ibara na waju ala ma ba wo buka ni ibara na so ne ti nu ni ibara ni abi de Jadi bayi deh bulu. Cukup kali bulu. Abi amakam male. Allah mesti dia amal. Ayo ni di mana apa? Amal so kamu unu gua mi banga. Kayaknya itu itu. Ayo muncul. Muncul. So mun dah kita sama kacau. Nanda bebe. Ega romano 3000. Aha. Kreatina. Na. Kreatina na ba. Oruka bu kreatina, oruka bu kokoko. Bole ba. Oge ji mego uso kokoko. Okay. Nino naka. Rono na mia okokoko. Usolo mtaro mono kuke. Mtemiane 6th grade. 6th grade. Yes. Na wine. How did they do? Okay. Omwalira duka. Eguta we go na. 15. So e go ayo Europe 4,500. 2,000. But 3,000 and people. Kaja go. Kaja go. Mayo tinapo. Brodos. 3,000 no. 4,000 first. So when e wati eba, nkenda e gbogbo nkenda. Abase ni
Boy, I know. Yeah, yeah, nice. I can't have